I don't want this and don't have to for my people. No, excuse me. Listen. I put up as a director in defense. This is not what the army is. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ekpere ụmụ Igbo dịka orula mgbe ọ ga-ebido rụwa ọrụ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Onye osote aka na-achị steeti Anambra bụ Dr. Onyekachukwu Ibezim adọọla ndị agha obodo Nigeria nnukwu aka na ntị wee sị na ọ chọghịzi ịhụ ebe ha na-akwụchi ụzọ ma na-enye ndị njem nsogbu na ya bụ steeti. Nke a mere n'okporo ụzọ awara gafere n'obodo Amansi nke nọ n'ime ya bụ steeti Anambra dịka anyị hụrụ n'ihe onyonyo ebe ya bụ nwoke si na njem alọta wee kwụsị na ya bụ ebe iji wee gosi ha bụ ndị agha obodo Nigeria na obi adịghị ya mma. Dịka o siri kwuo, ọ sị na ọ gwala ha arị mbụ mgbe ọ gbafere na ya bụ ụzọ n'ụtụtụ si ha chịpụ ihe niile bụ nke ha ji wee nọchie ya bụ ụzọ ma nye ndị njem ohere ka ha gbawa na ya bụ ụzọ siriri werere. N'olu okwu ya, ọ sị na ọ bụrụ ya nnukwu ihe mwute na ha bụ ndị agha ka nọkwa na ya bụ ụzọ ma na-enye ụmụnne ya bụ ndị na-eme njem nsogbu, n'agbanyeghị na oge a nọ n'ime ya ugbu a bụ oge emume bụ nke kwesịrị na a ga-eme ihe ọbụla a ga-eme ka ụzọ gawasịrịrị werere. A sịla na Solex sị kama lere onyonyo ya. We must be sane in this country. We must be sane in this country. Don't worry, I'm going to do this tomorrow. Please move. Go. I get there in the morning and I want you to know about my people. I want you to know about my people. I don't want this and don't have to for my people. No, excuse me. Listen. I put up as a director in defense. This is not what the army is. Allow these people move. And I'm going to stay here till, let me tell you, this nonsense must stop in this country. Move. Go. Please, some people should go down. Every other people dismantle this. The problem is that there's a construction. Please, I don't control anything. No. I don't need you people again. I don't need you people here again. See, push out those things on the road there. We don't even push our road block there. Go down there, push down, let these guys move their way. Everything that we need to do there. I don't know what you're talking about. Let's go. I said I'm pushing. When they will allow that guy to enter that life? They stop him on the fly. Move. Please move. That guy is too slow now. What's wrong with him now? Come, can you push that guy out of that road? Huh? What's wrong with him? I put up as a director in defense, and you can't keep this kind of people here that don't know what life is all about, and they're telling me the federal government is paying here. My tax money, my own tax money. We need to sit and talk together. You just, akwahụla ya bụ ihe onyonyo ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-eso ebe anyị sonye ekelekwa gị onye na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba na ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu.
ọ bụ na Twitter ka ị na-ahụ ihe onyonyo bịara m folo, ọ bụ na TikTok itikere m ya kpata ọkụma. Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa na-atụsara m ihe onyonyo ahụ na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma ozugbo ndị nke m. Udo dịrị unu.